kenekwe ma agha nata m ọzọ. Nke bụ akụ oyibo nke abụọ. Onye bụ akụ oyibo eji wee mala ana. Onye bụ akụ oyibo eji mala ana bụ ebe nni bụ ezi obe agụ Ụmụokwu village Ọka. Ya bụ akụ oyibo mụtala akụ oyibo. Onye bụ akụ oyibo kacha n'elu. Ya bụ akụ oyibo kacha n'elu n'Ụmụokwu niile. Onye bụ akụ oyibo eji ama atụ. Gị gbadaba na obe agụ n'ukwu akụ oyibo nwoyi ukoba. Gị gbadaba na express ilure n'ebe ahụ akụ oyibo okwu. Ilure n'ebe ahụ gị kwụzala na ya na a ga-abịa dute gị. Maọbụ ilu n'ebe ahụ akụ oyibo okwu gị si aka nri ma ọ gị gbadataba. Onye bụ akụ oyibo ọnya dị ibe nji n'aka nwa ọ mụtara. Maka gịnị? Na ya alụ obu ọ bụ na ya bụ nne ya na o metụtebe n'ụlọ. A wee gwa ya onye bụ akwali ọmụmụ wee sị ya na a ga-eme omenala ya, na a ga-etichigheri ya ma nye wee n'iwe ka anyị bido ịlụ obu. Emechara ibe niile omenala a na-eme iji wee kpụ mmụọ isi. Maka na ibe ọbụla furu efu na mịa nne ọ mmụọ ka ọ bụ. Anara ewofie na nkịtị na-abụ ije iwofie ma ndị ya aga mango kwu na beba ma ube ọ chọọ iwofie o jee tụkwasị mma gbufie na ọbụ ọ nara adụ mma. Maka ha akwali ọmụmụ ka ọ bụ. Ị ga-ajụ njụ maka ya. Onwe ibe anyị ga-eme maka ya ime ya. Maka na ele anwụ osi kwuru na ngwulu ahụ nwere ụlọ ọ na-aba. O nwere ụfọdụ osisi kwụcha na be ndụ mmadụ mana ebe amara ụlọ ya bụ osisi anwụ bala. O nwere ike nwa na-esiri ike na-esilibe ike ụmụada ji ije dị ma ba mụ na nwa ma ba tụ n'ime. Ọ bụrụ mmegbu emegburu osisi kwụ na ngwulu na-ewofulie n'ike ya bụ osisi wee n'ichie na o nwere ka akwa nwa be na ngwulu. Maka gị na emelie ewofulie n'ike. Iwu gị tufu iwofuo isi n'ike ime omenala. Ọ bụ na ihe nne eme omenala ịma na ihe etichigheri osisi anwụ nwa sieni na-arụ. Ọ bụ na ọ bụrụ nwa sieni na-arụ ibe ị ga-eme bụ inwe ike yọta nwa onye na ihe eweta osisi ọzọ mana ọ dị ya. O nwere ike ọ nabata ịkpụ onye isi. Ọ isi ka a na-akpụ osisi ma mmụọ. Maka osisi ọbụla afụfụ na aja na bụ mmụọ ka ọ bụ. Nọ ibe anyị kwuru. Onye ka anyị ji welu etichigheri ya bụ akwali ọmụmụ bụ akụ oyibo bụ nke oyibo na-akpọ coconut. Onye ka anyị ji welu etichi nye ụgwọ nne ya anyị kpụrụ isi wee sị na ị ga-amịba nne njala ka ị ga na-amị. Ị ga-adụ nwoke mma dụ nwaanyị mma. Ị ga-adụ anyị nwa nwe ngwulu mma mụ nwa bụ Chibuzo nwa nwe ya egwu ọnwa abụọ. Onye atụrụ ime taa agha ọ tụọ ime. Ụmụ nwaanyị anyị ga-anụtara atụrụ ime mụwa nwa mụtawa nwoke mụtawa nwaanyị. Ụmụada anyị ejebe ije ediba ga-atụrụ ime mụtawa nwa nwoke mụtawa nwa nwaanyị. Ndị anyị na-alụ ụlọ ọrụ bata n'obu anyị onye amụrụ nwa ya amụ nwa. A ga-atụ ime nwa nwoke tụọ ime nwa nwaanyị. Ibe bụ mkpa nwoke meenụ nwoke, nke bụ mkpa nwaanyị meenụ nwaanyị. A ga-eji zọta ndụ. Anyị zochie gị zụchaa gị na ana anyị ga-ewekwe nwa gị jekwe zụọ na ike ọzọ. Maka ọ na ọ bụrụ ọsọ na obu ka anyị alụ ụlọ. Anyị wee sị na ibe nna ya unu na tata bụ eke. Eke na m etinyego nwanne gị na mgbede na-etinye gị na mgbogote. Anyị etinyego mbụ ya bụ gova wee na-adọ gị bụ akụ oyibo ike na ala. Wee sị na bido tata na ihe ewetewela anyị iwe ọma. Tụwa ndị ilo nọ n'obu gị bụ tupu ike gwuo abụ anyị si akụ oyibo ọ ga-ama ụmarụ
anyị si na ịghara agba oke isi na-anara atụ ime ọbụla ịgha adụ na nwa mịba nne mịba na njala anyị adụ na nwa mịba nne mịba na njala nọ ibe m kwuru ọnụ mmadụ bụ ọnụ Chukwu ọnụ akarị bụ ọnụ nna ya ba n'ọka anyị kwulie n'ọwụ ka ihe eme ya ọ dụla anyị ile ịgha adụ na nwa mịba na njala anyị si na udo obi ka anyị na-ayọ udo obi udo anyị mechie gị ka ị ga-adị mma maka na alalụ alalụ akpa akpa wee lalụ n'ute akpa akpa alalụ n'ute anyị adụkwa ubi na-eme nne ya na-adụ nwoke mma na-adụ nwaanyị mma dịka anyị dobere gị na-atọ ntọ na ala ya ọ ga-abụla anyị iwe ọma ọ ghara abụla anyị ajọ iwe ka anyị mezuo omenala ndị gboo dịka elewachikwu site na na-etinye shuga gị wako unu wako ibe atọwa ụtọ ọnya bụ shuga ka anyị na-eti na ya adụwa ụtọ ya adụwa nwoke mma dụ nwaanyị mma dụ anyị mma dụ ikwu dụ ibe gị na ụtọ ga-emebe ihe ọ na-azụ apịarụgo ebe anyị chọrọ ka ọ gaa maka a na-echikwa mma echikwa n'ọka a na-echikwa mkpụrụ osisi ebe o si chọọ ka ọ si gaa omeji ọ na ịkpakwala omeji mma ọ gbaghị ghara ọdụ mma ndị nne m ose ele anyị na-azọta mkpụrụ osisi ndụ ga-abụ nke anyị arụike ga-abụ nke anyị ihe na-arụ adụ anyị mma tụwa ndị ilo tụwala anyị ndị ilo mmadụ ka nsị
gbara ụzọ Owerri mgba na ọ nara echi eji atụ elewe ka ọ na-ajụ arụ oyi ka m ghara ịbanye ya n'ike ka m ghara inweta mgbọrọgwụ ya a ga-eji atụ ya aja maka gịnị ihe anyị ji eme ya n'ọgwụ na ọ gabebego otu kwesịrị na ekwesịghị izi wee tinye ya na ka anyị ji eme ya isi atụ ebe a ikuku a ya zapụ ya ọpali aje n'aka nne ọpali gaa n'aka ekpe ikuku a ya zapụ nwe ọpali je n'aka nne ọpali je n'aka ekpe nke a bụ ka ejikọta ya ọnụ maka ọ na-ejikọrọ ya ọnụ ọ gbara ịghara ịgha o nwere ike osi ebe o kwesịrị ịga gawa ele ọzọ a na-ejikọta ya ọnụ nke obi achịa ihe ọzọ anyị enweta ka anyị arụgo na o nwere ebe o nwere nọ o nwere ebe o nwere nke ọka na-akpọ onwunwe anyị mere na anyị bụ iwe na-eme iwe anyị bụ aka na-eme iwe mebiri emebi ọdụmma ọ bụla mebiri emebi ha aka na-eme azụ ọgba nkụlụ ka anyị gwazi ya na ọka ka anyị bụ na ọka na-akwa nka anyị gwa ya na ọka ka anyị bụ ọka na-akwa nka mgbe ọrịa ọka ka anyị bụ ọka mụrụ anyị ọka na-akwa nka anyị nwere akpụkpọ ụzụ anyị mekwu onye ka
pụta nkụ. Eme agbata ogbe che nọ gị na nwunye. Eji mee ya ele bụ ikuku aghara apaghalị ya ele ọbụla ikuku esi na pịa ọ ghara eme ya ka ọ rafuo ele ekwu ka ọ dị ndị ele ọzọ. Anyị ga-enyekwu aka nchịkọnatakwuo ọnụ maka na nke anyị mefuru eme ọ dịgo ka ọ ga-adị. Unu n'anya na-abụ na nke oyibo na-akpọ mgbakọ na mwefu adịghị. O nweghịkwa ibe mgbakọ na mwefu adịrọ. Mgbakọ na mwefu adịghị mgbọ mathematics adịghị. Ịrọwa ka a na-eme achịkwata ya o wee wee ihe okwu ka a na-eme. Mathematics adịghị anya ka eji eme nwantịntị oge weli emeliwe ọnụ ozugbo nkụ anyị na bred anyị maala ogbo ya ka oge nwata ị maala nnọọ. Anyị chọrọ ka ahịa anya mana anyị chọkwa ọ dụela anyị si chọọ. A na-akpakwa omeji akpakwa ịkpakwara ya ọ baa n'oke isi ebe efuru baa n'oke ọzọ. Ọ bụ omenala ọzọ anyị ga-emezi. Anyị si na mmiri ka a na-enye ewu mmiri ndụ ka anyị na-enye ewu. Anyị si mmiri ndụ anyị na-enye na mmiri bụ mmiri a nwere ilo ume ndụ ka anyị na-ekunye ewu. Na n'ihi amụọ nne mụọ ọmụmụ nwoke anyị bata n'obu anyị na-amụ ọmụmụ nwoke. Ọra nọ n'obu na ndị ọra bata n'obu anyị iwe ọma na-emelu ha. Anyị bụ ndị nwe obu ma ụmụ nwa dị anyị ma ụmụada anyị iwe ọma na-emelu ha. Ọra mmadụ ụwa niile iwe ọma na-emelu ha na mmiri enwere ilo. Ọ ebe nkwulu ele nkwu ka ọ ga-adụ. Anyị jebe na nwanne gị anyị je mezuo omenala ya. Nwanne ịgba n'oke ndụ dị obere mịba nnekwu ibe na aja. Anyị sị na mmiri a na-akwa enwe ilo anyị na-ekunye ume ndụ abido tata gaba iwe ọma riri ya na-eweta dịka ekwu na mbala iwe ọbụla bụ iwe ọma ka ọ bịara ajire ka unu ga-achụfu ya bee egbu anyị ugbu onwe ọhụrụ ajọ ọgwụ ọgbọ ga-esolu na ọgbọ leenụ mma daalụ anyị kenere na mmiri enwe ilo nke ebe na aja aka ebuo nwata ịrọba ka a na-etinye ọ dịka iwe eji akpali amụ ana ụwọdụ amara na aka aja aja nne na-ebute ọnụ mmana anyị ejekwuru n'obu nke gị anyị lụọ n'obu nke gị ruo aka ebuo nwata bụ mmadụ ka nwa na-agbata anyị tinyekwu aka oyibo na ọ na-adụ mma na ngwu. Aka oyibo na-achụfu ajọ ibe na mbụ ọ na-aka oyibo na-abụ na-achụ ọgwụ ajọ ọgwụ ajọ ibe. Aka oyibo na-abụ na-achụ amoosu. Aka oyibo na-abụ na-eweta ibe ọma. Ụfọdụ aka oyibo ụfọdụ ndụ na-enwe ji nwa nghọtara ụlọ ọba ụfọdụ ndụ ka ị ga-etinye ọ dịkwa na agbata obi onye a nwere ike o were anya ụgwọ na-asịghị gị ghofie na ọ ga-eme nke eme nna. Ụfọdụ oge na-abụ na ọ na-egbochili onye anwụ mbịa mere ajọ ihe. Ụfọdụ oge ọ na-egbochili onye anwụ ịbịa mere ajọ ihe. Ọ chọọ ka iwofu ya bụ aka oyibo ka o wee nwee ebe wee bata bịa mere ajọ ihe. Mana ihe m na-ekwu n'isi Igbo mụrụ nze mmụọ ọzọ bụ na ndụ anyị eto ogologo nwere onye anyị ji nke ya. Onye ọbụla anyị mere anyị ajọ ihe ka o megide anyị Chukwu na ọdịnala ga-agbala anyị akaebe. Onye ọbụla bịa tinye aka na-ewu iwe ọbụla ya dobere ibe anyị onye ahụ na-abụghị eruwu n'ọbụ anyị kwuru ọnụ mmadụ bụ ọnụ Chukwu. O nwere onye anyị ji nke ya. Ebe anyị na-eme bụ ka anyị zọọ nwoke ndụ zọọ nwaanyị ndụ. Anyị ga-azọ mmadụ ndụ anyị ga-azọta onwe anyị. O wee sị na ọgbọ ga-esoro ọgbọ lee aka obi nwata
daalụ anyị nne ga-ejebe na ka anyị jezie na saịtị nke m n'ebe anyị tinye ya klip ka anyị onye jee ebe a ka eje metofu ibe onye nwa